N'ụbọchị nke taata, achọrọ m ịkụziri unu maka ụmụ ahụhụ ndị nke na-arịgharị arịgharị. Ha anaghị efe efe kama ha na-arị arị. Nke mbụ bụ abụzụ. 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 Kedu ihe a na-akpọ abụzụ n'olu nwa bekee? Abụzụ bụ cricket. Nke abụọ bụ agbụshị. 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 Kedu ihe a na-akpọ agbụshị n'olu nwa bekee? Agbụshị bụ black ant. Nke atọ bụ otiọkpọ. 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 Kedu ihe a na-akpọ otiọkpọ n'olu nwa bekee? Otiọkpọ bụ praying mantis.